n'oge ekele m onye ọbụ na-eke n'ọnụ ebe ọnwe onye ọbụla jere nọrọ praise the Lord ụmụ Igbo ka mkpukpe nyawo okwu ebide m ka mmadụ ka m nwee ejere mara ndị Igbo ba n'oge ma bụrụ eziokwu ndị kọmedi emesịa na nke ndị bekee na-alụ nwa ha anyị mere nke nwee ejere mara ndị Igbo oge ma bụrụ eziokwu ọkwa nne Igbo nya adịmakwa enwere ife ndibidi eli ekube n'ahụ okwu ụlọ ya ma na chi eje ma bụrụ onwe ya maka ọ na-eme emeghepụ ụbọchị emeghepụ ọnụ oje ma bụrụ eziokwu abụrụ oge amachi maka mụwa eze nkeike jisi ara ọgbara obi amatele ma mkpu onye ahụ okwu ma ya ma kọwa onwe m maka na ọ bụ nkọwa pụtara siri jiri wee naba ọmụ bụ onye ahụ a na-ekwu n'owu ọja m dịrị chokwu nwa nwa ahụrụ na mma na n'Igbo be anyị eze mbem na ndị ọgbarụ ka m si ebi ụwa oje ma bụrụ eziokwu agarụ iwe ndị ọja wee bịakere ha nkwujere nyawa okwu maka eji eri ịkpọ ọrịa mmanwụ si m ma eselite nnesa anyawa okwu anya kedu ife nna abịa ikwu asọbụ na a na-eme emume isiokwu ya jere bụrụ ọzọ emena nwata ndị ebe ọzọ emena nwata ndị ebe ka m kwukere nyawa okwu Igbo be anyị na anyị ya ama ọ bụ eziokwu na onye amụma akọwasịa ya wee kọwa mma akọwa ma ya ma kọrọ ya akụkọ enwere ife ọzọ emena pụtara n'ala Igbo be anyị enwere ife ọzọ emena pụtara n'ala Igbo be anyị onye ife ike mekarịa n'obodo na ọ bụ na ife ọjọọ mekarịa n'obodo ọ bụrụ na onye ọjọọ mekarịa n'obodo obodo ezukọ ọnụ obodo ezukọ ọnụ agbalị ndị ichie ndị gbogbo akpọ ndị ichie ndị gbogbo ndị biri ezigbo ndụ n'ala Igbo be anyị wee debe akpọ ha sị ahụ ga-aja eruwe maka ọ na-eme ezu oke ahịa obe na adọtọ ndị nwụrụ anwụ ndị isi ezukọ ọnụ ekwupụta afọ wee sụọ n'ala ewere ọfọ ahụ asụọ n'ala ife a na-ekwu n'okwu bụ isi ọzọ emezina n'ala Igbo be anyị ma ọ bụrụ na ọzọ ya kacha ntị eme onye anwaghị okwute ike ọzọ nwaghị esi mgbe ma ọfọ etigbuola anyị ya oje ma bụrụ ike Igbo na-ekwu okwu maka nselite okwu eselite maka ọ na-eme okwu nwa abịa m n'uche egwu m n'ọnụ amụke na-ede ezinne dadị ụkwa n'iwe ọ na-eme chike na-ebido na ebido m na nne o nwere ife ndị ekwube na-awa okwu makwara bụ nne bụ ejesi agwụ n'ezinụlọ oge ma bụrụ eziokwu ụmụ nwoke ụlọsị na nsịrasị aga m ajụ na ajụjụ kedu ife o ji eme ọ bụrụ na nna kwụsịa nne kwụsịa nke nne kwuru ka nwata ya aka wee nụrụ anụrụ satere na onye bụ ajụjụ nne ka ọ na-eme gekwa ntị ka mgbakwa ya agba otu sọrọ nne ya jọ njọ wee jọsịa njọ ọ bụrụ na ntị were ntị ọ bụrụ na mmadụ were ntị nụ na mmadụ na nne ya na-ese okwu na ọ ya kpụ onye ahụ oge iberibe maka na o kwesịghị ekwesị maka na nne ga-ede mkpa ọkwa nne ekenekwa m ụnụ maka mmadụ bekere agbadobekene ha sị na ọ bụ ololo nwaanyị eji etube ya etube mgbe chọba m ajụjụ asị m na ọ bụ nna m ka o si ebi ụwa oje ma bụrụ eziokwu ana m bụ ofe mmiri ọgbarụ bụ ofe mmiri oyi bụ ofe mmiri anyị ncha bụ ofe mmiri aga m akọrọ ya akụkọ ma mee ya ma ife nwa na-ekwu okwu ya enwere mmiri chere dị izukọ anyị ọnụ eji kpọba anyị ọma mbara esi na anyanwụ ọma mbara wee wepụta na mbara akpọ ya izu na ọma mbara ọkwa nne ka m na-ekwu ya okwu mana ya adịghị adịba maka na enwere ihe ọkpụrụ eze mgbe m ojiri wee selita bịakwa ntị aya m ekwukwa nyawa okwu ọ ka mma n'ebe ụmụ okorobịa nọ ka m kwuo okwu na ụmụ okorobịa ibe ndị ikwukwu ya bụ okwu ụmụ ntorobịa ụlọ ka anyị agwa nyawa okwu a sị na ọ bụ anyị nwa bụ leaders of tomorrow ka anyị lapụkere ya obodo anyị maka na Naijiria ha sago oje ma bụrụ eziokwu ma ya ga-anọ iburibe ọ na ya nọ ka mmiri ịma eze ka ndị ọma ajụjụ n'aka m ga-eji wee kwuo nyawa okwu ka anyị mara amara akwụkwọ nsọ wee gwa anyị nyawa okwu ọ sị na nwoke mere njọ nwaanyị mee njọ Chukwu wee bụ ụmụ nwoke ọnụ wee sị ya na tupu enweta ife anyị eri na nwaanyị ata akwụkwọ ọkwanna maka njikere ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ya bụ ife kerisi ife o ji eme onye tolite ọchọ ọzọ ịta akwụkwọ ọchọ ka ọ kpata ego na-ata ya akwụkwọ ụlọ ka nna ajụkwanya bụ ajụjụ ka anyị sepụ na aka n'ihe ọjọọ dadị eje ma kwuo onye ahụ okwu ekwu ọ sị na ọ bụrụ na ịchọ ka ị nwere onwe gị ọ bụrụ na ịchọ ka ị ka n'iru n'ihi ewepụ aka na njọ ị na-ebe ebere ka ọ dịrị gị na mma mana o nwere onye iji okenye ahụ ekechi kedu ka oyi eze dịrị gị na mma n'ukwu ahụ ife awa na-ekwu nyawa okwu ife ndị kwube nyawa okwu mana ọya ọ bụ oji ọfọ ya na ọ bụ oji ọfọ ya na n'ala Igbo be anyị ịma na apụta n'ala Igbo kwube okwu ọfọ ọtụtụ ndị bụ ụka n'isi eche na ọ bụ alụ ma ya ma akọrọ ya akọrọ ọfọ n'ala Igbo
ọgụgụ akwụkwọ nsọ ma anyị na-agụ na be anyị ya ka ọ na-eme ọ bụrụ na ọ karịa ụkọchukwu ọtaba akwụkwọ nsọ ebe ahụ okwu Chineke jere edere adịrị ya bụ ọfọ ndị ụka ji bi eji ọkwa nne Igbo tukwenu na ọja ndere chukwu nwa nwa mụrụ na mma n'ala Igbo be anyị mgbe olu mgbe nji ekwunyawa okwu ọ na-eme mba anyị na-aya ma ajụnya bụ ajụjụ o nwere onye Chukwu kerekere n'ụwa na-azụ ụkwụ na aka mara onye ahụ na-ekerekere n'ụwa na-azụ ụkwụ na uche ma bụrụ eziokwu mgbe ụlọ mma anyị yi ekpere wee ekpere nke eji mara ndị be anyị ebe ọ bụrụ onye nọ ya bido ụmụaka na anyị yi ekpe ekpere ndị be anyị ọzọ emena ka anyị na-ekwu okwu ya na-abụ isiokwu nwa anyị na-ekwu okwu ya mgbe esi ụlọ nọ n'ọgbaghara asọbụ na udo bata ya pụole m ise anya na-ekwunye ahụ okwu ụlọ ya mara ọwa ego bụ mma nwoke ịmakwana onye na-eji ego n'ụwa na-atụ ya n'ọnụ onye na-eji ego nwoke onye ma ya nsi ndị moto na-akpa si ya nweta ego ahụ ejigo moto pụole m ise n'isi ụmụ okorobịa ka m na-ekwunye ahụ okwu nsi ụmụ okorobịa n'ụlọ ya akpata ego n'ụzọ kwụ ụtọ ka anyị hapụkere na ụya wuu n'oke ite ọ gaghị enyere anyị aka enyere maka na ịgbaba mbọ na ọdịrị anyị na mma kwere na ụmụ ise n'isi ụmụ agbọghọbịa asị ọ na-eme ajụkata onye mụrụ achụba onye ga-alụ maka na ọrụ ụdị igwu ugwo nwaanyị oje ma bụrụ eziokwu abụ nsi onye oge ya lụ ya ezigbo dị igwukwa ya aka kwekwere na ụmụ ise anya na-ekwu ekwu n'isi ụlọ ụka anyị ụlọ n'anya ụlọ ya bụ na anyị dị mmadụ ole ma ole ma mmụọ ọzọ ya eme ụdị emume nwa dị otu a anyị ese na anyị ya achọzi field ebe anyị eje wee menya bife maka mmadụ ya akarị akarị kwekwere na ise anya na-ekwu okwu gekwa ntị ife nna agụ n'ọfọ oche oke mmadụ tupu agakwa ya gozi ga gozi onwe onye iji oke ya onwe onye gị na ya na-ese okwu jekwu na umezu udo imezizi udo ịbụrụzi ife onyinye ahụ ihe nye Chukwu wee bịaba Chukwu ekwe wee narị ya pastọ ekwutekwara m nyawa okwu ya ka oyi eji wee bịaba ọ bụrụ na gị na nwanne gị na-ese okwu jee ka imezi udo nwere ebe Chukwu go wetara anyị ịfụnanya tọrọ atọ n'ala Igbo be anyị kwere m n'ise ụlọ ya na-ekwe anyị ele obodo anyị bụ Naijiria adịgokwu ukwu agadi nwaanyị amazi ebe anyị ebido aka ebido mgbe kwubere ahụ okwu onye ka m na-akpọ aga m akpọ anya chairman ka ya makpọ ekwere mmadụ ka ya makpọ Tinubu kedu ndị ga-akpọkere ya bụ ife ka njọba ma ife m ga-ekwu ekwu ka ọ ya bụ nkwụsị enwe m ike wee nara onwe m ka m ghara ikwu nke ọ ya bụ nkwụsị ndị debe ekechide m n'ụzọ ọpịaba m ụka ya ka m ga-eji kwuo onye ahụ okwu ndebe anyị ife nna ya Chukwu sị ka nke bụ eziokwu mee n'ala Igbo be anyị ka akpọkere na anyị nke bụ eziokwu kwekwere na ise